Ugwumba. N'oge mgbe gboo, mgbe ezi dị n'ukwu ụkwa, mgbe elu bụ ala ọsa, ndị Igbo anaghị aghọ ụdara aghọ, kama a na-ahapụ ụdara ka ọ daara onwe ya. Anaghịkwa anyụ nsị n'ukwu ụdara dịka e si ghara ịdị na-anyụ nsị n'ukwu nkwụ. Ụdara esoghịkwa na mkpụrụ osisi a na-ere n'ahịa. Osisi ụdara bụ osisi ọha n'ihi na ọ bụrụgodị na otu onye ya kụọ ya, onye ahụ agaghị azọ ya azọ sị na ọ bụ ya nwe, kama ndị mmadụ, ndị ikwu na ibe na agbata obi na-abịa n'ebe ahụ na-atụtụrụ ụdara na-aracha. Ndị Igbo kwenyere na osisi ụdara bụ osisi ọmụmụ. Ugwumba. Igbo na-atụ n'ilu sị na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Anaghị agwa onye isi na nnu adịghị n'ofe. Ihe a na-agwa ya bụ na mmanụ adịghị ya. Otu aka rụta mmanụ, o zuo aka niile. Ugwumba bụ ugwu mba.